Ehugbo unu ka ndị ka anyị ọjị abịawo okpudewe tọwa ọjị o. Ọ ga-ebịa nke mmadụ yọ n'ịga ọjị n'ukwu eru ego alị n'ịmara ọ nabata ugwu na ịkpọpụ ndị ji atọ ji ahụ. Ehugbo unu ka anyị sapụta nwezi ọnụ gụsụrụ epasụrụ teru n'ibi anyị nọ ya be buru ụzọ tọọ ji a igariwe ma ọ bụ mụrụ igariwe unu nọ ma anyị n'ibi anyị nọ kunu kunu nube soro tọọ ji a ala ikpogoro bịa tọọ ji, ala ugwego bịa tọọ ji, ala ohisu bịa tọọ ji, ala itim bịa tọọ ji, ọzịzị chanu bịa bịa tọọ ji, akpọ igurube nnekwu unu bịa tọọ ji o ọka dịbụrụ ugbo amasịrị kụmụbala unu bịa bịa tọọ ji, ụmara unu bịa tọọ ji o, edoke igbo edegbe bụ unu bịa tọọ ji o, ọhanifo bịa tọọ ji, eza ezeku na unu bịa tọọ ji o, ikwu nnoyo unu bịa tọọ ji, izi n'odu unu bịa tọọ ji, mgbe ji ọgụ igbe saa unu bịa bịa tọọ ji o. Anyị sa ọjị ha bịara ori anyị rige ji eriruela je okporo ụzọ ji erubere anyị isi o. Idumigariwo ọnụgụ gbakọtara anyị ọ nkiri gbakọta anyị ka ụwa anyị si ma n'ihe ọbụla ijeri na ọ dịrị gị mma ịnị ihe elu na-agba mmiri na-agba ala ihe eje elu ikuku je rubere gị isi o, ya ọ bụrụ mmiri akpara mmiri ji akwụsị, ya ọ bụrụ ịla ji gba were were a sị ndụ nwoke ndụ nwaanyị anyị riruela je n'okporo ụzọ rubere anyị isi o. Ala ehugbo ihe ọjị gị ehugbo ohu unu ka